Ọtụtụ oge dịka ndị nke Kraịst, anyị na-ekwenye ndị ọzọ ka ha gwa anyị ihe anyị bụ, sitekwa n'ụzọ dị otu a zunara anyị n'ori ọnwụ anyị. Ọ bụghị naanị na nke a bụ ihe ihere, kama ọ bụkwa mmehie, n'ihi na anyị kwesịrị ikwenye ka ihe anyị nwụpụta n'iru ndị mmadụ. Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a, mma dịrị unu. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah na-ewetara anyị nkụzi ihe nke a kpọrọ isiokwu ya bụrụ ihe ịbụ. Ugbu a, ana m agba gị ume, na-arịọkwa gị ka ị gee ntị dịka ị na-eme nke a, ka onye nwe anyị nọnyere gị n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m n'ime onye nwe anyị, n'ụbọchị taa n'usoro ọmụmụ ihe akwụkwọ ndị Galatia, anyị ga-eleba anya ugbu a n'otu isiokwu nke dị oke mkpa nye ndị nke Kraịst niile, nke a kpọrọ bụrụ ihe bụ. Bụrụ ihe bụ. Ọ bụ site n'akwụkwọ ndị Galatia isi 5 malite n'ahịrị nke 13 ruo na nke 25 ka anyị ga-ewere ihe ọmụmụ a. Dịka anyị hụrụ kamgbe anyị malitere ihe ọmụmụ a, akwụkwọ ndị Galatia akụziworo anyị dịka ndị nke Kraịst na-ejikọwa anyị na Kraịst dịka di na nwunye. Ememe nke ọlụlụ di na nwunye a werekwara ọnọdụ na Kalvarị, mgbe Kraịst Jizọs nwụrụ n'ihi anyị. Mgbe anyị tinyekwara okwukwe anyị n'ime ya, anyị bụ ndị a na-ekekọta anyị na Kraịst Jizọs. Nwekọrịta bụkwa mmekọrịta nke na-adịgide n'etiti anyị na ya. Anyị kwere nkwa nke ọgbụgba ndụ. O jisikọrọ ọgbụgba ndụ aka ike. Anyị bụkwa otu n'ime Kraịst. Ya mere, dịka onye oke okporo, anyị aghaghị ịghọta na mkpebi ahụ nke dị oke mkpa nke e mere bụ mkpebi nke na-asị anyị lee ihe ịbụ. Ugbu a kwa, oke na ọlụ dịrị anyị bụ ibi ndụ n'usoro nke ihe anyị bụ. N'oge gara aga, anyị bụrụ oke okporo, ma ugbu a anyị abụzi oke okporo. Anyị bụ ndị ekekọtara anyị na Kraịst. Anyị aghọwo ihe ọzọ dị iche, bụrụ ihe ịbụ. Akwụkwọ ndị Galatia na-echetara anyị na anyị ekwesịghị ịgba mbọ ime ka anyị dị ka iwu nke ụwa siri dị, n'ihi na Kraịst Jizọs emezuworị nke a nye anyị. Ma ugbu a, ebe anyị na ya nwere mmekọrịta, ugbu a anyị maara ya, ugbu a anyị bụ ndị ejikọrọ anyị na Kraịst n'ọlụlụ di na nwunye. Anyị kwesịrị ibi ndụ ugbu a dị ka ndị anyị bụ. Nke a bụ akụkụ nke akwụkwọ ndị Galatia nke anyị na-eje mụta. Pọl malitekwara n'ahịrị nke 13 nke isi nke 5 site n'ichetara anyị na e nwere ụfọdụ ihe ndị anyị pụrụ iji nwere onwe nke anyị nwere dịka ndị nke Kraịst eme. Nwere onwe nke anyị nwere dịka ndị nke Kraịst, e nwere ụfọdụ ihe nke anyị pụrụ iji ya mee. Otu n'ime ihe ndị anyị pụrụ ime banyere nwere onwe ọhụrụ anyị n'ime mmekọrịta nke anyị na Kraịst bụ na anyị pụrụ iji nwere onwe anyị imezu ihe ndị na-agụ anụ arụ anyị. Anyị pụrụ iji nwere onwe anyị mezuo ihe ndị na-agụ anụ arụ anyị. Nke a bụ ihe oke okporo ahụ nara eme. Mgbe anyị bụrụ oke okporo, anyị na-eme ihe ọbụla sọrọ anyị, ihe ọbụla gụrụ anụ arụ anyị. Anyị nara eji nwekọrịta anyị eme ihe ọbụla sọrọ anyị. Ma akwụkwọ nsọ sịrị n'akwụkwọ ndị Galatia isi 5 ahịrị nke 13 na mpaghara nke mbụ ya, ọ sị, n'ihi na unu onwe unu ụmụnna m ka a kpọrọ ka unu nwere onwe unu, naanị unu ewerela inwe onwe unu ahụ nye ka ọ bụrụ ihe anụ arụ unu ga-eji mee ihe. Ị hụrụ ya? Unu ewerela nwere onwe unu nye ka ọ bụrụ ihe anụ arụ unu ga-eji mee ihe. Nye m, nke a bụ otu n'ime ahịrị okwu dịkarịsịrị ukwuu n'ime akwụkwọ ndị Galatia, n'ihi na otu n'ime nkatọ dịkarịsịrị ukwuu nke a na-akatọ ndị na-akụzi akwụkwọ a, nakwa nkatọ nke a na-eme megide ọbụna dị onye mmụọ nsọ jiri dee akwụkwọ a bụ Pọl, bụ na site n'iwepụta isiokwu nke amara n'ụzọ dị ukwuu otu a, na ọ na-emeghe ụzọ nye ndị mmadụ ịmalite isi, ọ dị mma, abụ m onye nke Kraịst, ekwenyere m na amara. Ebe ọ bụ na azọpụtawo m, aga m aga n'iru ime ihe ọbụla sọrọ m. Ụmụnne m na ụmụnna m, nke a bụ ikwukwu ka m na-egwu, n'ihi na anụwo m ka ndị mmadụ kwuru nke a. Ma Pọl na-enye anyị edo aka na ntị n'ebe a. Ọ na-asị, unu aghọtaghịkwara ọdịmkpa nke amara. Ọzọkwa, unu ejikwara amara unu nke unu nwere dịka ohere ibi ndụ unu na anụ arụ. O nwekwara obere okwu Grik
nke o jiri wepụta okwu a nke bụ ohere. Ọ bụ obere okwu nke ndị agha na-eji ekwu okwu. Ọ bụ okwu nke na-akọwa ngwa ọrụ ma ọ bụ ebe ndị agha na-eji dịka isi ebe ha ga-amalite ọrụ nke ibu agha. Ya mere ọ bụrụ na etinye ya n'ụzọ ọzọ, ihe ọ na-ekwu bụ unu ejikwala nwere onwe unu dịka ebe mgbakwasị ụkwụ unu ga-eji malite ịbanye n'ime ụwa. Unu ejikwala nwere onwe unu dịka mgbakwasị ụkwụ ịmalite ibi ndụ na anụ arụ. Atọpụghị unu n'agbụ ka unu mee ihe ọbụla sọrọ unu. Nke a bụ ya bụ nghọtahie nke amara. Amara adịghị akụzi nke ahụ. Anyị ga-ahụkwa ka nke a niile siri daba adaba na nkeji ole na ole. Pọl sịrị, ejikwala nwere onwe gị dịka ohere nke ibi ndụ na anụ arụ. Ejila nwere onwe gị dịka nkwamike, kama tinye nwere onwe gị n'ọlụ site n'ịhụnanya. Hụta ka o siri lọghachitakwa n'isiokwu ahụ na njedebe nke ahịrị ahụ. Ọ sị, kama werenụ ịhụnanya bụrịta oru ibe unu. Unu bụ ndị a tọpụrụ n'agbụ ka unu jeretara ibe unu ozi. Nke a bụ ihe akwụkwọ nsọ gwara anyị. Ọ bụrụkwa na ego akwụkwọ nsọ gị, ị ga-ahụ na egosipụtara nke a ebe niile. Ọ bụ eziokwu n'ime ndụ nke Kraịst. Kraịst Jizọs bụ onye ahụ onye bịara ije ozi. Ịbụ onye ozi ọ bụghịkwa ka eje ozi nye ya, ọ bụghị ka ejere ya ozi. Akpọkwara anyị onwe anyị ime otu ihe ahụ. Ọ bụrụ na enye Pọl ohere ka ọ chịkọta okwukwe ndị nke Kraịst, lee ihe m che na ọ bụ ihe ọ gara ekwu. Ọ ga-asị, anyị bụ ndị azọpụtara ije ozi. Anyị bụ ndị azọpụtara ka anyị jee ozi. Achọrọ m ka ị ghara ichefu nke a oge ọbụla. Anyị bụ ndị azọpụtara ije ozi. Azọpụtaghị anyị ịnọdụ ala mịkọrọ ngọzi niile ma gbakwa ụka. Azọpụtara anyị ije ozi. Ya mere ọ sịrị, unu ejila ịhụnanya unu dịka ebe mgbakwasị ụkwụ maka ibi ndụ anụ arụ, kama unu jiri ịhụnanya unu nakwa nwere onwe unu dịka ohere ọma ijeritara ibe unu ozi. Were na ịhụnanya bụrịta oru ibe unu. Mgbe ahụ o kwukwara okwu a n'ahịrị nke 14. Nke ahụ tikọtakwara ihe niile ọnụ n'ụzọ nchịkọta. Ọ sịrị, n'ihi na ya edebezuwo iwu niile n'otu okwu, bụ nke a: hụ onye agbata obi gị n'anya dịka onwe gị. Pọl sịrị, ị chọrọ ka m nyere gị aka ime ka ị ghọta iwu? Aga m enyere gị aka. Aga m enye gị ọtụkwa nke iwu nye onye kwere ekwe. Iwu niile, gwa gị ntị ihe ọ na-ekwu okwu ya n'ebe a bụ banyere ọkara nke abụọ nke iwu nke a na-akpọ dekalọg. Ọ sịrị, achịkọtara iwu niile n'otu ahịrịokwu: hụ onye agbata obi gị n'anya dịka ị hụrụ onwe gị. Hụ onye agbata obi gị n'anya dịka ị hụrụ onwe gị. Eleghị anya ugbu anyị na-asị, onye ọzụzụ atụrụ, ọ bụ na emeghị nke a ka ọ dịbiga mfe oke? Mba, ezi enyi m, ọ dịbigaghị mfe oke. N'ezie, n'akwụkwọ ndị Rom, Pọl gwara anyị okwu banyere echiche uche a. Ọ ga-amasị m ka ịhụta ka Pọl siri wepụtara anyị nke a. Ndị Rom 13 ahịrị nke 9 nakwa nke 10. Ọ sị, n'ihi na okwu a: akwala iko, egbula mmadụ, ezula ori, agụụ ihe ọjọọ agụla gị. Ọ bụrụkwa na ihe ọbụla ọzọ dị e nyere n'iwu, a chịkọtara ya n'okwu a bụ: hụ onye agbata obi gị n'anya dịka onwe gị. Ịhụnanya adịghị alụ ọlụ ọjọọ n'ebe onye agbata obi ya nọ. Ya mere, ịhụnanya bụ idebezi iwu. Ọ bụrụ na ị hụrụ onye agbata obi gị n'anya dịka onwe gị, ezi enyi m, ị gaghị akwasị nwunye ya iko. Ọ bụrụ na ị hụrụ onye agbata obi gị n'anya, ị gaghị ezu ihe o nwere n'ori. Ọ bụrụ na ị hụrụ onye agbata obi gị n'anya dịka onwe gị, ị gaghị enwe anya ukwu n'ebe ihe o nwere nọ. Ị hụrụ ka nke a si na-eje. Ihe ọ na-ekwu bụ na agba ọhụrụ, ọ bụ ịhụnanya bụ ya bụ isi ụkpụrụ niile. Ọ na-enyere gị aka itinye ihe niile ebe o kwesịrị ịnọ. Ọ bụrụ n'ezie na ị hụrụ onye agbata obi gị n'anya site n'ịhụnanya nke Kraịst, nke m bataworo n'ime obi gị, mgbe ahụ ọ dịghị mkpa ọbụla ọ dị nye gị ịchọ iwu nke ga-asị gị mee nke a maọbụ emela nke a. Ị nwere ịhụnanya. Ịhụnanya bụkwa ya ga na-agwa gị ihe ị kwesịrị ime. Iji maa atụ, onye na-ezu ori mara na ọ bụ ihe dị ụfụ mmadụ ọzọ izunarị ya ihe o nwere. Ya mere, ọ bụrụ na onye ori a nwere ịhụnanya n'ebe onye agbata obi ya nọ, ajụjụ m bụ, ọ ga-ezu ya ori? Ọ ga-amụma mee ya ihe ọ maara na ọ bụ ihe ụfụ? Echeghị m na ọ ga-eme nke a. Nke a bụkwa nkwalite nke dị iche nke ukwuu.
nke a abụghị ọ dị mma ọ bụrụ na mmezuo ihe iri ndị a enwere m ohere ugbu a ime ndị ọzọ niile dịka o siri bụrụ agụ obi m. Mba, ịhụnanya ugbu a bụ ya bụ obi nke nkwalite nke onye kwere ekwe. Ọ na-ele anya ugbu a site n'anya dị iche, ọ bụghịzi ugbu a site n'anya nke iwu. O ji anya nke ịhụnanya ugbu a na-ele ụwa. O nweghị agụ ọbụla ma ọ bụ mmasị ọbụla ime ihe ọbụla nke ga-ewute onye ọ hụrụ n'anya. Pọl gakwara n'iru ikwu na anyị pụrụ ibibi nwere onwe anyị site n'ime dịka o siri gụọ anụ arụ anyị, ma ọ bụkwanụ anyị pụrụ ịnwapụta nwere onwe anyị site n'ịhụnanya. Na nke atọ ya kwa, anyị pụrụ igosipụta nwere onwe anyị site n'ibi n'udo n'etiti onwe anyị. O tinyekwara nke a n'ihi na ọ bụ ihe doro anya na e nwere ụfọdụ ndị ọchọ ngara oko n'etiti ndị ọ na-agwa okwu. Nke a doro ya anya nke ọma. Ọ sịrị na anyị pụrụ igosipụta nwere onwe anyị site n'ibi n'udo n'etiti onwe anyị. Gee ntị ihe o kwuru. Ọ sị, ma ọ bụrụ na unu na-atarịta ibe unu arụ, ripịakwa ibe unu, lezie n'anya ka unu ghara ikpochapụrịta onwe unu. Ị ga-asị onye ọzụzụ atụrụ, okwu ndị ọ dịghị ike nke ukwuu. N'ezie ezi enyi m, ha dị ike, maka ngwa gị otu ihe. Ọ bụkwa nye ndị nke Kraịst ka e degara akwụkwọ ozi a. Ọ bụghị nye ndị a na-akaghị zọpụta, ọ bụghị nye ndị a na-azọpụtabeghị. E dere ha nye mmadụ ndị dịka m onwe m nakwa gị onwe gị. Ma nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ị hụbeghị ebe a na-alụ ọgụ n'ime ụlọ ụka, ị gaghị aghọta ihe nke a na-ekwu okwu ya. Ma ọ bụrụ na otu ụbọchị na ịbata n'ime ụlọ ụka ebe ndị nke Kraịst na-enwe nsogbu n'etiti onwe ha, ị ga-amata na e nwere ụfọdụ ndị ọchọ ngara oko n'etiti ndị nke Kraịst. Ya mere Pọl sịrị, ọ bụrụ na unu kpebie na ọ bụ otu a ka unu chọrọ isi bie ndụ nke ịtarịta ibe unu arụ, ripịakwa ibe unu, lezie n'anya ka unu ghara ikpochapụrịta onwe unu. Enwere ike ichelu ugbu a otu mgbe oge hụrụ ebe nke a mere, ebe ndị nke Kraịst na-atarịta onwe ha arụ n'ime ụlọ ụka. Ọ bụ ihe mere eme, n'ihi na ọ bụrụ na anyị ekwenyeghị ka ịhụnanya chi obi anyị ma hụkwa onye agbata obi anyị n'anya dịka onwe anyị, kwenye ya ma ọ bụ rapụ ya, nwanna gị n'ime Kraịst bụ onye agbata obi gị. Mgbe ahụ ọ bụ ihe doro anya na anyị ga-agbaju ebumnobi niile nke nwere onwe a nke Chineke nyere anyị. Ya mere Pọl gwara anyị banyere ihe ndị na-eme ọtụtụ oge n'etiti ndị nke Kraịst, ihe a pụrụ iji nwere onwe eme. Ugbo o kwukwara banyere ntinye n'ọlụ nke nwere onwe. N'ebe a anyị nwetara ụfọdụ ihe ndị dị oke mmasị n'isi nke ise nke akwụkwọ ndị Galatia ebe a. Na nke mbụ na mbụ, iwu banyere ije ije n'ime mmụọ nsọ. Gee ntị n'ahịrị nke 16 nke akwụkwọ ndị Galatia isi 5. Ọ na-asị otu a: ma asị m, na-ejegharịnụ site na mmụọ nsọ, unu agaghị emezukwa agụụ nke anụ arụ ma ọlị. Pọl na-agwa anyị okwu ugbu a. Chetakwa na ndị ọ na-agwa okwu bụ mmadụ ndị pụtaworo site n'okpukpere Judaism. Ọ na-ewepụtakwara ha ụzọ ziri ezi nke ha kwesịrị isi ele ndụ anya dịka ndị na-eso ụzọ nke Kraịst, nke dịkwa iche kpamkpam site n'ụzọ nke ha maara n'oge gara aga. Ọ sịrị ha na ọ bụghị ntụziaka nke iwu, kama ọ bụ ije ozi nke mmụọ nsọ. Nke a dị mkpa nke ukwuu anyị ịghọta. Ya mere Pọl sịrị, na-ejegharịnụ site na mmụọ nsọ, unu agaghịkwa emezu agụụ niile nke anụ arụ ma ọlị. Ụmụnne m na ụmụnna m, ọ bụrụ na ewepụ mmụọ nsọ, anyị ga-abụ ndị anụ arụ anyị ga na-achị. Ị maara nke a? Ọchịchọ nke anụ arụ anyị, a sị na anyị abụghị ndị nke Kraịst, bụ imezi agụụ niile nke obi anyị. Anyị ga-emekwa omume dịka ọchịchọ niile nke mmadụ ochie ahụ dara ada, mmadụ nke Adam sịrị dị. Jọn isi 6 ahịrị nke 63 sịrị, ọ bụ mmụọ na-eme ka mmadụ dị ndụ, anụ arụ abaghị uru ọbụla. Ị hụrụ ya? Ugbu a ka m kọwara anyị ihe Pọl na-ekwu banyere ya n'ebe a. Pọl na-ekwu na tupu anyị aghọọ ndị nke Kraịst, ihe naanị anyị nwere bụ kpọmkwem onye ahụ nke anyị bụ. Naanị onye ahụ nke anyị bụ. Ma mgbe anyị ghọrọ ndị nke Kraịst, a na-enye anyị onyinye pụrụ iche nke ụdịdị ọhụrụ ma ọ bụ mmadụ ọhụrụ. Oyiyi ọhụrụ a bụ oyiyi nke Kraịst.
ọ na-abịakwa site na mmejupụta nke mmụọ nsọ, onye na-abịa ma werekwa ọnọdụ n'ime obi anyị, malitekwa ibi obi n'ebe ahụ. Ọ bụ mmadụ ole n'ime unu maara na ọ bụrụ na ị bụghị onye nke Kraịst, ị pụghị inwe mmụọ nsọ? Ị pụghị inwe mmụọ nsọ ma ọ bụrụ na ị bụghị onye nke Kraịst, n'ihi na ọ bụ mgbe ị meghere obi gị ma nabata Kraịst ka ị na-aghọ ebe obibi nke mmụọ nsọ Chineke. Akwụkwọ nsọ mere ka anyị mara na ọ bụrụ na ị nweghị mmụọ nsọ Chineke, ị bụghị nke ya ma ọlị. Nke a pụtara na ọ bụrụ na ị nweghị mmụọ nsọ, ị pụghị ịbụ onye nke Kraịst. Ọ bụrụkwa na ị bụghị onye nke Kraịst, ị pụghị inwe mmụọ nsọ. Ị hụrụ ka o si alụ ọlụ? Ugbu a, mgbe mmụọ nsọ bịara ma birikwa n'ime gị, ihe niile na-agbanwe. Mgbe a mụrụ mmadụ ọzọ, ihe niile na-amalite n'ụzọ dị iche. Ọ na-enwe oyiyi ọhụrụ. Mmụọ nsọ na-abịa biri n'ime ndụ ya. Ọ na-agafe site n'ọnwụ banye na ndụ. Ọ na-anata onyinye nke ndụ ebighị ebi site na Kraịst Onyenwe anyị. Ma lee akụkọ na-adịghị ụtọ nke nọ n'ebe ahụ. Akụkọ a bụ na mmadụ ochie ahụ, ma ọ bụ oyiyi ochie ahụ, ọ dịghị agabiga. Ọ dịghị abụ ihe bibiri ebibi. Ọ dịghị anwụ. Adịghị ewezuga ya kpamkpam. Ugbu a, ị nwere oyiyi abụọ n'ime gị: oyiyi ochie gị nakwa oyiyi ọhụrụ gị. Mmadụ ochie ahụ nakwa mmadụ ọhụrụ ahụ. Otu onye jụrụ sị, gịnị bụ anụ arụ? Ọ bụ uru ahụ nke a nke kpuchiri ọkpụkpụ m? Mba, ezi enyi m. Anụ arụ gị n'asụsụ nke agba ọhụrụ nke akwụkwọ nsọ bụ n'ụzọ nke akpaala okwu. Ihe ọ pụtara bụ ihe niile nke ị bụrụ tupu Kraịst Jizọs bata ma werekwa ọnọdụ n'ime ndụ gị. Omume ochie gị, anụ arụ gị, ihe niile nke mmadụ bụrụ tupu ọ nabata Kraịst, ọ bụ ya bụ anụ arụ. Mgbe ị ghọrọ onye nke Kraịst, ị na-enweta oyiyi ọhụrụ, ma oyiyi ochie gị adịghịkwa agabiga. Ọ nọkwa ya na-eche mgbe anyị kwenyere oyiyi ochie anyị ka ọ chịa ndụ anyị. Anyị na-aghọ ndị na-ebi ndụ nke anụ arụ, ndị ikom na ndị inyom, ndị na-eje ije na anụ arụ dịka ndị nke Kraịst. Nke a pụrụ ime anyị. Amaghị m ị maara nke a. Ị pụrụ ịbụ onye nabatara Kraịst ma ị dịghị ebi ndụ gị n'ime mmụọ nsọ. Ị pụrụ ịbụ onye nabatara Kraịst ma ị na-ekwenye oge niile ka anụ arụ gị na-atụrụ gị ụka, ka anụ arụ gị na-eduzi gị. Oge ụfọdụ anyị na-ahụta onwe anyị n'ime ụzọ ochie anyị, bụ ụzọ ndị anyị siri n'ime ha n'oge gara aga. Anyị na-arapụ anụ arụ ka ọ nọ n'isi ụgbọ, ma mgbe mmụọ nsọ nọ n'isi ụgbọ, mgbe ahụ ị pụrụ ije ije dị ka onye nke Kraịst, onye mmụọ nsọ na-eduzi, onye mmụọ nsọ na-achị. Ebumnobi mmụọ nsọ bụ ime ka iyi Jizọs. Ọ bụ ime ka ị dị ka Kraịst. Ọ bụ ihe ọ chọrọ ime. Mmụọ nsọ ga-eme ka ejiri mara Kraịst Jizọs tolite ma bakwa ụba n'ime gị. Nke a bụ ya bụ ọlụ nke mmụọ nsọ. Ma ọ bụrụ na ị kwenye ka anụ arụ chịa isi, ị pụrụ ịbụ onye nke Kraịst, ma ọ dịghị onye ọbụla ga-achọpụta na ị bụ onye nke Kraịst. Ị ga-adị ka ndị ụwa na oyiyi, n'ihi na ụwa na-eje ije na anụ arụ, ma ndị nke Kraịst na-eje ije n'ime mmụọ nsọ. Ma akwụkwọ nsọ mere ka anyị mata na a na-enye anyị iwu ije ije n'ime mmụọ nsọ. Etinyere nke a n'ụzọ na-egosi na ọ na-aga n'iru. Ọ bụkwa iwu. A na-enye anyị iwu ije ije n'ime mmụọ nsọ. Iwu nke e nyere onye nke Kraịst ọbụla bụ ikwenye ka mmụọ nsọ biri n'ime obi gị, inye gị nduzi nakwa inye ndụ gị ntụziaka nakwa ịchị isi n'ihe niile nke ị na-eme. Ị kwesịrị ị na-eje ije n'ime mmụọ nsọ. Mgbe mmụọ nsọ kwuru okwu site n'okwu Chineke, naanị nzaghachi gị kwesịrị ịbụ ee. Ị ga-agakwa n'iru ime ihe niile ọ sịrị gị mee. Ezi ihe niile nke Chineke nọkwa n'ụkwụ anyị mgbe ọbụla anyị kwenyere ka mmụọ nsọ nke Chineke chịa isi n'ime ndụ anyị. Mgbe anyị na-ejegharị n'ime mmụọ nsọ, anyị agaghị emezu agụụ dị iche iche nke anụ arụ. Ije ije pụtara ọganiru. Ya mere Pọl na-ama anyị aka n'iru ka anyị gaa n'iru inwe ọganiru n'ime mmụọ nsọ. Haleluya. Na nke na-eso ya, ọ gwara anyị na ọ bụghị naanị na e nyere anyị iwu ije ije n'ime mmụọ nsọ, ma anyị kwesịkwara ịdị na njikere maka ọdịiche nke dị n'etiti anụ arụ na mmụọ nsọ. N'ahịrị nke 17 ọ sịrị, n'ihi na agụụ na-agụ anụ arụ. Cheta na anụ arụ bụ onye anyị bụrụ na mbụ, megide mmụọ nsọ. Agụụ na-agụkwa mmụọ nsọ megide anụ arụ, n'ihi na ndị a na-emegide onwe ha ka unu wee ghara ime ihe ndị a ọbụla unu na-achọ ime. Amaghị m ma e nwere onye ọbụla nwapụtarala nsogbu a n'oge ọbụla. Ka m gwa anyị ihe nwoke onye eleghị anya anyị pụrụ isi na ọ bụ ya bụ mmadụ onye kachasị apụta ìhè n'okwukwe ndị nke Kraịst kwuru. Ana m ekwu banyere onye ozi Pọl, onye dere akwụkwọ ozi anyị ndị Galatia. Ọ bụkwa site n'aka ya ka mmụọ nsọ dere akwụkwọ ndị Rom. Mgbe ọ na-edegara ndị Rom akwụkwọ ozi, ọ sịrị
n'akwụkwọ ndị Rom isi 7 ahịrị nke 15 nakwa nke 18. N'ihi na ihe m na-alụta ka m na-amaghị, n'ihi na ihe m na-achọ ọ bụghị ihe ahụ ka m na-eme, kama ihe m na-akpọ asị ihe ahụ ka m na-eme. Isi nke 18. N'ihi na amatara m na ezi ihe adịghị ebi n'ime m, nke ahụ bụ n'anụ arụ m, n'ihi na ịchọ ihe ọma dị nso n'ebe aka m ga-eru, ma ịlụta ihe ọma adịghị nso n'ebe aka m ga-eru. Ezi enyi m hụrụ nke ahụ n'ezi anyị niile dịka ndị nke Kraịst. Ọ bụ agụụ obi anyị ime ezi ihe. Anyị chọrọ ime ezi ihe. E nwere agụụ nakwa nkwalite n'ime obi anyị. Mmụọ nsọ na-ebi n'ebe ahụ. Anyị chọrọ isoro mmụọ nsọ. Anyị chọrọ ije ije n'ime mmụọ nsọ. Ma oge ụfọdụ mmadụ ochie ahụ nwere ihe ndị ọ chọrọ. Mmụọ nsọ na-agwakwa anyị site n'ime na-asị, lee ụzọ nke Kraịst n'ebe a nwa m, lee ụzọ nke Kraịst. Ma anụ arụ ochie ahụ na-asị, nke ahụ bụ eziokwu, kama lee ụzọ nke a ga-aka nnọọ adị ụtọ. Achọrọ m ime ezi ihe, ma gịnị mere m jiri mee ihe na-ezighị ezi? Ọ bụ n'ihi na e nwere agha nke na-aga n'ime m. Oge ụfọdụ ọ bụ agụụ obi anyị ime ezi ihe, ma anyị na-ahụta onwe anyị ka anyị na-eme ajọ ihe. Ọ bụ n'ihi gịnị? Ọ bụ agha ahụ nke na-aga n'ime anyị. Lee ihe nke dị mwute n'ebe ahụ. Ọtụtụ ndị nke Kraịst amaghị na e nwere agha. Nke a bụ nnukwu nsogbu. Naanị ihe ha na-eme bụ ikwenyere ihe ọbụla. Ha na-echekwa na ihe niile na-aga nke ọma. Ma ọ bụrụ na ị chọrọ isoro Kraịst Jizọs, meekwa ya onye mbụ n'ime ndụ gị, ana m ekwe gị nkwa, ezi enyi m, ị nọ n'agha. Ị bụ ọgbọ agha na-eje ije. Anyị niile maara nke ahụ, kama anyị adịghị ekwenye banyere ya oge niile. Pọl sịrị na ọ bụrụ na anyị eje ije n'ime mmụọ nsọ, anyị agaghị emezu agụụ dị iche iche nke anụ arụ. Nke a pụtaghị na oge ụfọdụ ị gaghị enwe agụụ ibi ndụ dịka anụ arụ siri chọọ. Ma ọ bụrụ na anyị jee ije n'ime mmụọ nsọ, anyị agaghị enye ha ohere ọbụla. Ọ bụghị ihe ga-amasị gị nke ukwuu inwe ụzọ nke ị pụrụ isi bie ndụ onye nke Kraịst, ruokwa na ọbụnadị mgbe ị nwere ọnwụnwa nke anụ arụ, ị na-ahụta ike Chineke n'ime gị nke na-enye gị ume ije ije gị n'ụzọ o kwesịrị. Ị dịkwa atụgharị n'aka nri maọbụ n'aka ekpe, ma ị na-aga n'iru iji ndụ gị na-akwanyere Chineke ugwu, nke ọ ga-abụ agụụ obi gị. Ị pụghị ime nke a n'ike nke aka gị onye nke Kraịst. Ọ bụrụ na mmadụ ọbụla kụziere gị na site n'ime ụfọdụ ihe na ị pụrụ inwe mmeri n'ebe anụ arụ nọ, ana m ekwe gị nkwa, naanị otu ụzọ nke ị pụrụ isi merie anụ arụ bụ site na mmụọ nsọ. Ya mere, anyị ekwuo banyere iwu ahụ, banyere ije ije n'ime mmụọ nsọ, nakwa ọdịiche nke dị n'etiti anụ arụ nakwa mmụọ nsọ. Ugbu a hụta n'ahịrị nke 18, ịma aka n'iru ịbụ onye mmụọ Chineke na-eduzi. Pọl sịrị n'ahịrị nke 18, ma ọ bụrụ na mmụọ nsọ na-edu unu, unu anọghị n'okpuru iwu. Ị hụrụ ya? Ọ bụrụ na mmụọ nsọ na-edu unu, unu anọghị n'okpuru iwu. Gịnị ka nke a pụtara? Ihe ọ na-ekwu bụ na ọ bụrụ na ịbụ onye nke Kraịst, ịbụ onye mmụọ nsọ na-edu. Ama m mana nke ahụ. Ọ bụrụkwa na ịbụ onye nke Kraịst, mmụọ nsọ na-edu gị, ị nọghị n'okpuru iwu. Nsogbu naanị dị na ya bụ nke a: ị na-esoro nduzi nke mmụọ nsọ. N'ihi eleghị anyị na-asị, mana adịghị m ahụ ka mmụọ nsọ na-eduzi m. Mmụọ nsọ na-eduzi gị oge niile. Ma ajụjụ bụ, gị onwe gị onye mmụọ nsọ na-eduzi, ị na-esoro nduzi nke mmụọ nsọ? Ị na-eso ya? Ọ bụrụ na ị bụ onye nke Kraịst, mmụọ nsọ bụ igwe ntụziaka GPS gị. Ụfọdụ n'ime anyị maara ihe igwe ntụziaka GPS bụ, ma achọrọ m ịgwa gị otu ihe. Enwere m igwe ntụziaka GPS, ma adịghị m eme ihe o nyere m ntụziaka ime oge niile. Ọtụtụ oge ana m efu ụzọ n'ihi na ekpebiri m isoro ebumnobi m, na nkwenye na ọ bụ nke ahụ ziri ezi. Ya mere, oge ụfọdụ adịghị m erubere igwe ntụziaka GPS isi. Ugbu a, ọ bụrụ na ị nwere mmụọ nsọ, igwe GPS gị adịghị agbajọ ihe ọbụla. Ma ọ bụrụ na ị meghị ihe mmụọ nsọ gwara gị, ị ga-enweta onwe gị n'ime nsogbu. Ije ije n'ime mmụọ nsọ bụ ịnụ olu site n'okwu Chineke nakwa site na mmụọ Chineke. Mgbe ahụ ị na-asịkwa, ọ dị mma, ọ bụ ezie na aghọtaghị m nke a, ọ bụ ezie na nye m ọ dị ka ime ihe nzuzo. O nwekwara ike ịdị ka m na-agbajọ ya, ma mmụọ nsọ ekwuwe okwu, aga m esorokwa ntụziaka ya. Nke a bụ ya bụ ihe ọ pụtara, bụ mmadụ ikwenye ka ọ bụrụ onye mmụọ nsọ na-edozi. Lee nsogbu anyị nwere, ụmụnne m na ụmụnna m. Mmụọ nsọ na-edu, ma ị na-eso ya o,
ma ọ bụ na ị dịghị eso ya, mmụọ nsọ na-edu. Ọ na-agba mbọ ime ka ị banye n'ụzọ ziri ezi, ma ọ gaghị akwagide gị akwagide. Mmụọ nsọ adịghị enu gị enu, mmụọ nsọ adịghị anyagide gị anyagide. Naanị ihe mmụọ nsọ na-eme bụ idu gị. Ọ bụrụkwa na ị ga-esoro mmụọ Chineke site n'ịnọ n'ime okwu Chineke, nakwa ịnụ okwu Chineke nye gị, nakwa ikwenye ka olu ya duzie gị site n'ime, ị gaghị emezu ihe ndị na-agụ anụ arụ agụụ. A pụrụ ịnwa gị ọnwụnwa, mmetụta nke agụụ nke anụ arụ ga-abịa, ma ị gaghị ekwenye ka ha chịa isi n'ime ndụ gị. Nke a bụ ya bụ ihe Pọl na-ekwu. Ezi enyi m onye nke Kraịst, ị dị na njikere ime nke a? Ị dị na njikere idebe onwe gị n'okpuru nke nduzi nke mmụọ nsọ? Ị dị na njikere isoro mmụọ Chineke site n'ịnọ n'ime okwu Chineke, nakwa ige ntị n'okwu Chineke nye gị, nakwa ikwenye ka olu ya duzie gị? Ị dị na njikere ime nke a? Dịka ị na-eme nke a, ka Onyenwe anyị gọzie gị n'aha Jizọs. Amen. Ka amara Chineke bara gị ụba, gị onye gere anyị ntị n'olu taa. Ekwenyere m na Onyenwe anyị esitewo n'okwu ya wee gọzie gị. Ezi ihe niile nke Chineke nọ n'ụkwụ anyị mgbe ọbụla anyị kwenyere ka mmụọ nsọ nke Chineke chịa isi n'ime ndụ anyị. Ọ bụkwa ya pụrụ ime ka anyị bụrụ ihe anyị kwesịrị ịbụ n'ime Kraịst. Ma nzọmụkwụ nke mbụ ịbụ ihe ọbụla na Kraịst na-esite n'ịnabata ya dịka onye nwe gị na onye nzọpụta gị. Ọ bụrụ na ị chọrọ ime nke ugbu a, ọ ga-amasị m ka ị soro m kpee ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst, ndị kwere na Kraịst nakwa n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Ọ bụrụ na nkụzi ihe a gọziri gị, ọ ga-amasịkwa m ka ị nọnyere anyị n'agba nke abụọ ya. Ka Onyenwe anyị gaa n'ihu n'ịwụso na amara ya na ngọzi ya n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. Ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwa site n'idetere anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.